onye ọbụla omenala Igbo na-agụ agụụ na-atọ ụtọ ya ga-ekene egwu a. Ọ bụrụ ị ga-ekunye ọtọgba anya isolu gbaa, ọ bụrụ ị ga-anọ na na-ekele isi ọmagbuo onwe ya. Achọrọ m ịma ayo Ochongo noko achọrọ m ịma ayo Igbagoro gbada achọrọ m ịma ayo Ịchọwa ịma na ije na nke ịma ayo Ijele ndị Igbo nyapụta gị egwu ayo Ezege ndị Igbo nyapụta gị egwu ayo Telizọn ọra na-akpalite egwu ayo Larịga gị ihe ha jikwa making sure no massa yabia. And in the shot, the Sabbath on the man, a gala. A hand, yeah, man. Malona Baza, yes, Basana Pasa, man, just Manola Lata, Mamba. I'm happy faculty, Yemi Kambale, Abana Bonantale, Namasama Kanchale, that's Makana, I want to name. I see you the one for me, I'm a Sarah Mumbale, Yabana Mukambale.
bow. Now, go to change. Okay, so we want to thank you guys for coming. We welcome all of us. We're not going to waste time. Please, can we come and sit down? We are about starting now. We have our invited guest who is from the government official here. She's already seated. So please, let us sit down, please. Can we please stop the noise over that angle? Cameraman, please show me that area. Can we please stop the noise in that angle and sit down? Let us please sit down. Spanish will say, sit down. Is that what they say? Please let us sit down. The favor. You are sitting in the land. I'm a boy and then later we will stay with our invited guests. So please, we are going to start with an opening prayer. We are going to start with an opening prayer. We are not going to waste time. We are going to start with an opening prayer, and we are going to call on our Father here, who is to pray for us. Please, may we all rise so that we can have an opening prayer. Please, can we all rise for the opening prayer, please? If you are a man, we beg you to please remove your cap and respect the Creator. If you are a woman, please close your head. Let us welcome our Father. Igbo pen, Igbo person. Young person, Vitoria I am for our ancestors. That's why you're trying my child and make kind of metal. Nobody to repair, Kayana Yakama. Always the Friday night, everybody will be on. As I ever told you with the young man, they are at the time to go to the music. Oh, my God, we are both at the Naka. I'm a son of the door, only by I am back and I put it here, baby. I can't tell you for. Yabra Gazri, Moke, Mawine, no Tuanya, a Tubo Cabia, my Duany, my staff at Tubo Cabiama. He said, I can see you. Yes, thank you very much. Yes, we thank you very much for that prayer. We're going to prosper our soul and prosper speed. Yes, prosper speed. Come. Prosper speed is going to read to us the news in Euskera because of our test here, so they can at least hear from him. So prosper, you're going to stand here. Yes, face the ground. Good night. Okay, so Prosper is going to read. Prosper is going to read. Igbo kwenu, Oba Odope, Albazgari, Caixo, ni de escena, Prósperes Minda, Taujaibo, Vitoria Gasteiz, presidente del Cárteco Semianais. El bideo irakurtzen ari naiz nire aitaren eta arena honetako mehingo guztien izenea. Eta eskertzen diet etortzeko eta ospatzeko denbora eman duten guztiei. Indigoin País Basque gisa gure kultura eta baloreak ospatzeko alde batera utzi dugun egun berezi honetan gure agur bereziak edo Union, Yoruba Union, Asme, Kalimba eta batez ere konsejala señora Miren Fernández. Gasteizko udaletxea gurekin ospatzera etortzeko ordutegi estua kontuan hartu gabe jainkoak denun bedinka dutzala esaten dizugu lasaindu eta eskaintzen dizugu apurraz gozatzen dizun bitartean. Umei ondo parizueko. Eskerrik asko. Please, let's not for him again. At least, I only know one song and I think he just rapping it. You are nowhere, Prosper speaks. Thank you very much. So, like we have heard from our son,
he read it in Ustadi or Ustada, as the case may be, to our visitors who are here, mainly to our mama, our mother, who is here with us. So please, let's clap from Prosper once again, please. Let's clap for him. So we don't waste time. We want the DJ to please give us some songs while we wait for the next on our agenda. DJ, over to you.
mmanwụ onye emume atụrụ ọkụkọ ọbụla onye ga-asị na olu maka na ji oji ebe ọ bụ na ọfụ m n'ọcha alụkwa ọwele ụlọ iricha ọwele ile salụ oje na ezizi ewere aba na umearịkwa ọrụ egwu na ọnụra na aja ikuku n'ikuku bịara ọrụrụ n'ụgbọ mmiri anọsị onye mmadụ na-agba uchu ụtọkwa ndị eji egbe eti mmapụ mgbe ngana ngana mgbe gụbafịa anyị nwere ajọ mmụọ o ji isi anya ọkụ agụọnụ ka obi nkutechie isi na ugidi ọnwa tụtara akụ kwa nwoke na nwoke dị n'obi obini kwuru na nwoke na-eri n'ude agagata agbapụ nke ji ama dịka ịma n'idi ka mkpụ mmadụ Thank you very much. Thank you. Yes, I want to thank all of you who have been here so far and welcome our Igbo who just arrived. Please, we see everyone who has come and we know what to waste your time for. Cha Igbo kwenu. Igbo kwenu. Osi adai na nge woji unu mana ọjà na-achọ noise ọjà na-achọ onye ọbụla weta ntị ya so that ịlaghachi ebe ọbụla isi bịa gị ka ọ isi gị gaa Igbo kwenu Igbo kwezuenu kedibia bakuro kenmo akwa kosi ade elebe no je de naka me ihe no n'ime ya Igbo kweswen Igbo people mmamman Igbo mmamman Igbo kwen Igbo kweswen ọjị abịala ndị Igbo egwefutala ọjị unu amala na ọjị mbụ ihe ndị Igbo na-eji ekwu okwu onye Igbo nke ala ka onye Igbo ibe ya ajụcha ya sị onye ala ezoro na ya n'otu onye onye ọdọla eji ajụ ya mbụ o mefugo na ọjị Igbo egwefutala ọjị anyị na-ese bifo anyị aga n'ihu Chineke ndị eluigwe mbụ onye kere eluigwe n'ụwa anyị na-ese na ọjị abịala Chineke gọziara anyị ọjị ya Igbo ndị ịta ọjị ya nke ịta ndụ tata ndụ na ahụ isi ike ụkwụ anyị ndị iji ọkpụ ụkwụ anyị ndị iji ala onye hụrụ anyị chetaghị mkpụrụ nwa egbu okwe onye isi Igbo agaghị nọ ya onye agaghị nọ ụfọdụ n'ime anyị ndị Igbo ndị ga Krismas a
chairman of the Vitoria. Propaganda. I know Sigro Igbo. We hear one name. Igbo Kwenu. Igbo Kwenu. Meho one Naginaya. Yemele na call Igbo Igbo na Kabasageba. I need a wolf. Why are we saying the Mega Tata? Iwana Nambra, Iwanimo. About this year, I need a Wundigo. And here they know what to tell. That was a historic day because in already didn't Igbo no na sobun noko already kofu but I know wale lendi Bilbao ha plebas puri everything ha bia here San Sebastian Igbo tikala wo aka and diketi le kiyo line atenge with the Lord Jesus but I make living even I didn't say no even like every last man was in a campaign. He would have been wonderful. All of you. I say, Aina ekele onye isi anyị ole dodozi obodo ọdarawa onye hụgodi ihe mere ebe a n'ụbọchị taa ọ mara na fada bụrụ nwata na-ebere eji m ohere a na-ekele onye ọbụla na-ekelekwa na onye isi anyị Nothern Spain adịghị izi a sị na ọ bụ onye ọbụla na-egbu obu wee jikwa anị ya mere m ji na-ekele onye ọbụla Igbo mma mmadụ Igbo rienu, Igbo gwanu. Cha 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 Igbo gwanu. Cha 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 Igbo gwanu. Biskaya gwanu. San Sebastian gwanu. Vitoria gwanu. Burgos gwanu. País Vasco gwanu. Oyi hobia. Ndị Igbo niile nọ na Nothern Spain. Ekpebiela na anyị ga na-anọkọ dịka ụmụnne. Ọ bụ ihe obi ụtọ na eze ndị Igbo gburugburu n'ala Spain nọ n'ime anyị n'ụbọchị keta. Ọ bụ ihe obi ụtọ na anyị ebidola ihe ọma mara mma n'ala País Vasco. Ana m arịọ ndị Igbo niile nọ na País Vasco ka anyị jikọta n'aka n'ofu obi jikọta ihe anyị mekọtara na ihe anyị bidoro n'ụbọchị taa ka ọ bụrụ ihe ga-adịgide. Ọ ga-enyere anyị aka, ọ ga-agba anyị ume. Ana m ekele unu niile ma ndị si ebe dị anya ma ndị bi n'ụlọ Vitoria. Chineke ga-edu anyị niile anyị ala n'udo n'ebe niile anyị si. Ana m ekele unu. Igbo kwenu, Igbo kwenu, Igbo kwezonu. Ndị Igbo biko nụ ụmụnna ndị bi ebe anyị na-ekele unu dị wonderful. Anyị ma na even mụ anyị anya na taa ama m na bọọsụ na-akụwala kwapụ pụta anyị ga-eme omenala anyị n'ile omenala Igbo ka anyị onye isi Igbo ga-ebili Igbo ọzọ o nwere ike tụọrọ anyị mmanya na Holy Gender Sisters anyị kelee ha omenala Igbo ka anyị na-eme taa. Igbo kwenu, Igbo kwezuenu. Anyị gara Igbo mama Igbo ife ndagbo n'iru Igbo ọbụla arụzi ọbụla arụzi Igbo na-egbọgbara aga onye wepụta ọjị etinye izu n'akụkụ ya ama na ụlọ ụfọdụ ndị Igbo ịma na Igbo niile na-asụ n'onu onwe ndị adị aka
achara ọnụ ka anyị fụrụ iro biko abịa unu n'ọrụ atọpịa ya n'ala onye bata ọbụrụ ọbịa foto ọsọ bata mbụba o emetụ ụzọ aka wee ka anya sịma ya adịghị onye ọbụla mma eke oyi azọ ụgbọ sọpọrọ n'anya Igbo mmanụ kọtanụ biko afọ ebe na-ekpere mmanya ntị n'aka bụ ugbu ọkụ asịta ya ndị ichie ọ ya dịrị n'ọbụla ama m na anyị na-agba Krismas a lot of us na-anapụ ekpere na-emewu akpụ onye ọbụla jiri anya ka ọ ga-ezinụlọ ya afọ gị n'ihu ndị ntọrị ya afọ gị n'ihu ihe ike n'okporo ụzọ ama afọ gị ma nke elu anya afọ gị ọnwa onye na-eche gị a sị na onye ebe ọkụkọ fọrọ naba kama ife ya emeghị ya nọghị ndị ọzọ ire ihe aka baa akwa maka kama efi agbata ga-asọgbu efi nsogbu efi agbata emechezie akpewe ya ọrịa ahụ a sị na otiri nwa isi ụmụ Igbo elekwa ahụ maka na onye achọrọ nke onye n'afọ onye achọrọ ihe ejenigbo bụ eji eche nwa ovu anyị agwa nwa ovu mmadụ ka ahụ ibe anya sara ahụ onye ọbụla mma amama onye ọbụla na-achọ ebe a ị na-achọ nwa ị na-achọ ego ị na-achọ ụlọ ị na-achọ nwunye ị na-achọ ebe nke ọbụla ị na-achọ chukwu na ihe zuru ofu n'ofu afọ na onye dị mmanụ bụkwara aka mere mmiri asị na ọbọbụrọgoro mkpume ọ ya ga-enye na-akpana asị na akụ ụlọ ma obodo ime nke onye na-esi chukwu na enye ka anyị si ọnụ n'ebe a ife onye ọbụla chara ka ile ya pụta mfe maka onye ọbụla nwere chukwu na-eji mgbe ọbụla ya na-enye pụta ndị mfe ya ga na-eme ekpere onye ọbụla ka ọ na-achụ ihe na-eme ndị na-achụkwara ya adaghị edeba otu ọkụ ya ozugbo ọdụ tupu ọ bụ na ịbatụrụkwa ihe ebule ọ ya dịrị mma eke oyi afọ ngwọ anyị adị nta nnu anyị adị nta nnu ọnwa na-etu ọrụ bịa ya ọsọ eke ọsọ eke safọ na ọsọ eke ọrụ ọrụ n'anya President Guy said, "Omuriki no omurema moya no because addressed by the President of Nigerian community in Spain on the occasion of Igbo Day 2022 by the Igbo community in Northern Spain. I want to give God the glory for a day like this, when the great Igbo sons and daughters have gathered in the city of Vitoria Gasteiz to once more celebrate our culture and the way of life. As an Igbo, I am exceptionally proud of the effort being made by the Igbo leaders in the northern Spain of Alaba, Vizcaya, and Gipuzkoa, who have done a great job in bringing our Igbo people together under one umbrella. I will stay close to their effort and that of the whole Igbo community in Northern Spain for their enthusiasm in coming together to celebrate who we are. I am especially elated, and despite being far away from the Igbo land, we still have a platform in a foreign land to unite us together and celebrate our distinct culture as a people and make it possible for our children to enjoy our rich heritage and remember their roots in the Igbo land of Nigeria. As the President of Nigerians in Spain, I have used my good office to preach unity, love among our people. I am particularly elated when I see the level of love being displayed by the Igbo community in the northern Spain. May we continue with this spirit of Onyaga and Wandeya and Igbo weekend spirit. I enjoy the leadership of the Igbo community in the northern Spain not to relent in their group efforts in working for the unity and progress
of the Igbo in that part of Spain. May peace, love, unity, and progress be our overriding objective and motto. I am so distressed that I could not be physically present to celebrate with you all in this monument occasion due to circumstances beyond my control. I will, however, be here with you in all spirit. This is because I have had a great affiliation with the Igbo community in the northern Spain. I've always been in constant communication with the leadership here, and as such, feel very proud of you. My sincere and honest desire has always been for the good of all Nigerians under my leadership, my tenure as the president of Nigeria in Spain. Be well assured that I am here with you in spirit, as I said earlier. My constant prayer is that it shall be well with our people. Once more, congratulations to the Igbo in Alaba, Vizcaya and the Bosco on the occasion of this year's birthday. God bless you all. I remain your brother, John Bosco, the President of Nigeria.
one in center, followed by all sectional heads. Chairman of Bubaro, San Sebastian, and all sectional heads, please join them. I have been asked to call Mrs. Ndidamaka Amara to come over here and take over. Mrs. Ndidamaka Amara, you are called. Mrs. Ndidamaka Amara, you are called. They go
My father and my daughter.
ọ bụ gịnị ka m mere iji kwuolu m n'ọnụ ọ bụ gịnị ka m mere iji kpọọ m asị ọkwa mụ na ya bụ nwanne onye jebe ọkpọla ibe ya onye ilo bịa wee tinye ọgba aghara na mụ na ya bụ nwanne onye libe onye tibe ya n'ọkwa nwanne ozu na wozu arụ abụgbala na mụ na nwanne mebesigo abụgbala na mụ na nwanne mebesigo iwe gị dị ọkụ dajụọ ọ dị n'obi m ọnụlube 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 nwanne agba n'ọsọ ọnụlube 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 nwanne agba n'ọsọ akwa nwanne na-ebe ọ na-emekwa gị n'obi isu ka mmadụ na-eji ka ịmalụ mana ị na-agba nwanne gị ama ka arelia ga-elisi onweva Igbo niile bụ nwanne onye jebodulu ibe ya Chukwu ekwe na ndị ilo mụ anya mụ na mụ na Igbo nwanne onye libe onye tibe ya n'ọkwa nwanne ozu na wozu arụ abụgbala na mụ na nwanne mebesigo Igbo na nanugolumo unananu abụgbala na mụ na nwanne mebesigo iwe gị dị ọkụ dajụọ biko ọ dị n'obi gboo ọnụlube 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 nwanne agba n'ọsọ ọnụlube na mụ na ya bụ nwanne iwe nwanne elu n'ọkpụkpụ ife mmele gị gba ya nwanne malụ nwanne na mbọsị nwanne ọhịa na ahịa mama ị na-anụko gịnị m na-ana ahịa tugeze n'ọmụrụ maka nwanne magado na nwanne magado maka nwanne magado na nwanne magado abụgbala na mụ na nwanne mebesigo na mụ na ịbụ nwanne abụgbala na mụ na nwanne mebesigo iwe gị dị ọkụ dajụọ biko ọ dị n'obi gboo ọnụlube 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 nwanne agba n'ọsọ ibe ya n'ọkwa nwanne ozu na wozu arụ abụgbala na mụ na nwanne mebesigo abụgbala na mụ na nwanne mebesigo iwe gị dị ọkụ dajụọ ọ dị n'obi m ọnụlube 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 nwanne agba n'ọsọ ọnụlube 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 nwanne agba n'ọsọ akwa nwanne na-ebe ọ na-emekwa gị n'obi isu ka
kamana neji kimalo manina ba nwanne gama karelia delisi onweva Igbo niile bụ nwanne onye jeboduli ibe ya Chukwu ekwe na ndị ilo mụ anyamụ na mụ na Igbo nwanne onye libo onye tibe ya n'ọkwa nwanne ozu na wozu arụ abụbala na mụ na nwanne mebesigo Igbo na nanugbonumo unananu abụbala na mụ na nwanne mebesigo iwe gị dị ọkụ dajụa biko ọ dị n'obi gboo ọnụlube nwanne agba n'ọsọ ọnụlube na mụ na ya bụ nwanne iwe nwanne elu n'ọkpụkpụ ife mmele gị gba ya nwanne malụ nwanne na mbọsị nwanne ọhịa na ahịa eme ama ị na-anụgo gị dị nna